ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Asị m ka chi tata bụ orie ritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka ya amaghị na jijiji ya amaghị. Asị m echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. Asị m na anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. Asị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. Asị m echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. Asị m na ilo na-asị na-egwu ana ọfọ n'ogu enwere mkpochi. Asị m na ọ n'iru n'iru ka anyị ga na-ama maka na oke enwe na-ama n'iru n'iru. Asị na nwa eze adịghị efu na mba. Asị m ihe anyị eri bịa ihe ya eri anyị abịakwana. Asị m na ife na-afịa efe ahụ na ntị ka anyị ga anya na ọmụ eme anyị n'iru. Asị m na anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ. Asịkwaziri m na anyị ga-adị ka abụọ na-anọ n'ọnụ ihe ọ ya eri achọrọ ya bịa. Nsị na anyị ga-adịkwazi ka ichoku na-anọ n'ụlọ ụgbọdị ya na-azụ n'afịa. Wee kwuo si na anyị ga-adị ka agụ nkwọ na-agba ọta ka etie ọ ga-ebuterịrị something. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụoro anyị ome. Onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ. Asị m onye si na-akwụ anya ma champama ya aba na nke ya. Asị m onye sị na ife anyị na-eme ama enwe isi si were isi onye ati ihe anyị na-eme enwe isi ise. Aka mgbe onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Oraifite dị na Anambra steeti. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emirikwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Abụkwazi m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu ihe anyị ji wee bịa bụ ihe bụ isi afọ kwawa ogbu. Ihe ị kwesịrị ịma n'ọdịnala Igbo. The importance of sacrifice to Arusi be nne na Arusi be nna. Maka na ada hapụ isi aka wee na-agba oriọm. Ọnya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaa n'iru, echefukwana na aja anyị iri n'igwe ka anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị a ga-ebido na July 6th wee last for 14 days. Na July 19 anyị gbuzi ebu wee mesara aka. Ọkwa dị mkpa anyị kwesịrị ịma. Nke ọzọ na ihe ọzọ ị kwesịrị ịma ahụ ihe ndị ahụ ihe dị mkpa. Ọ bụrụ na ị chọrọ ka a gbara gị afa mmiri ma ọ nwere ajụjụ nwere na nkụzi a m na-ekụziri ụbọchị taa, send dialụ meseji na WhatsApp 08057837672. I will respond. Then nke ọzọzie bụ ka anyị mee okwu na anyị mesị okwu na ka anyị mee justice to nkụzi anyị nwere n'ụbọchị taa. Ka anyị get just one track egwu anyị. Egwu belong to the temple. Ebe obi nara mmiri na ụfọdụ na-atụ egwu oriri anya ebe dị elu. Chukwu kpali dịka nguzo n'ebe dị elu nke mara mma. Ebe dị elu bụ ọnọdụ na anyị ọnọdụ nke dị elu. Achọrọ m ịdị nsọ n'ụwa guzosi ike n'ime ọnwụnwa okwukwe nke na-ezipụta abụ dị nsọ n'ebe dị elu. Chukwu kpali dịka nguzo n'ebe dị elu nke mara mma. Ebe dị elu
I don't believe I could know what track I am. Gịnị ị kwesịrị ịma n'oge awa nke isiokwu dịka isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ isiokwu anyị ji wee bịa bụ gịnị bụ arụsị be nna, gịnị bụ arụsị ikwu nne. Nke bụ isiokwu bụ na onye ọbụla nwa afọ Afrịka ọbụla nwa Igbo ọbụla nwere deity from the father side and deity from the mother side. Mana eziokwu na o nwere ndị eriri eri rie ha na nke ikpeazụ akarịcha, ọ kachasị na sọ mpaghara ụfọdụ n'ala Imo, ọ kachasịkwa na sọ mpaghara ụfọdụ n'Enugu steeti. Mana I can tell you na ihe gbasara ihe a na-ekwu na Anambra na ka na-agba first n'ihe gbasara imedo ọdịnala. Ịghọtara ya? Nke bụ eziokwu na ọtụtụ obodo na Anambra State don't joke with their tradition. I can tell you for fact. Onya was one of the secrets why Anambra man is very successful. I can tell you for fact. I will not ijetaka too much. Ebata na my clan. N'isi ịkwụsịrị na Jesus bus stop na-ejegodu na-abịa na be Eze-Ana, ị ga-afụgodu osisi akpụ amanyere akwa. Yes, anyị afụgodu osisi akpụ amanyere akwa. Ihe a na-agwa gị bụ osisi akpụ amanyere akwa bụ just a fence bụ ihe kewalụ ya na former Commissioner of Finance during the G obodo era. Ịghọtara ya? So that is the thing. So ọ bụrụ ihe a na-emelụ. So that is the way the thing is. And that apple belongs to our great deity called Olasi. Nanya bụ Olasi nweziri ndị anjelu nke Chukwu, mmụọ ndị ọzọ ya na-alụkọ ọlụ dịka ogwugwu, udo, ngwu and the rest of them. Nke ụdị na-abụ maka na arụsị nwere mmiri. So onye a na-agwa gị ya na fensi ya na akpụ anwa nwere boundary is a chartered accountant. No na Anamco during the time of G obodo. And the man happened to be a knight of Semulumba boarding. And I'm actually considering the caliber of the person na agwa makia, man offense go albie ebe the deity no. Now come on that. Come on over the Maragat. All of obodo dị kwa na Anambra steeti nnukwu obodo.
ọ bụrụ na isi ngụba ego obodo na-abụ bụ richest na Anambra steeti ya aga ọrụ yes, I stand to be corrected. Na Anambra steeti ego Nnewi next time ya agụ wọk etiti na ndị kpatara ego mgbe ọzọ ya agụ ọrụ. Ana m achọ ịkọwara gị awere mara gị atụ ịpụta na St. Joseph Catholic Church dị n'Ọrụkwu n'Ọta Village fensị bụ ihe kewalụ dị ụlọ ụka na ebe okwu mmụọ nọ. Ndị Anambra eriri anyị eri na nke ikpeazụ a ọ nkwara mgbe a bịa sheki ga-asị ifu na onwe ndị agha eri mana anyị mejakwara guzo. Eụtakwa m oge enwere mpụrụ ọtọ nọ emegasịrị na emere na be anyị so soro be anyị yes, mana I can tell you na ihe awa oge ihe mere mgbe anyị nọ n'isi mgbe o nwere ofu onye ụka Rom onye fada ewetara mgbe a o wee je na-emesi mpụ na ọtọ nọ, mana I can tell you na ọ bụrụ na ọ na the kind of litigation ọ ya enweta, in fact a ga-edegide petition dero n'aka bishọp, in fact a ga-ewepụ ya immediately wọdụ ka mmadụ anyị emekwuzi ya kịta maka na nke ikpeazụ na ndị ọdịnala kwadosiri ike. Anyị nwekwara afọ mmadụ ndị ọkaiwu ndị anyị nwere san, anyị nwere lawyers, anyị nwere ndị ịchọ n'ego ndị kwadosiri ike. Ode ọwụrụ otu ihe ụdị ihe anwa na ọka impose ndị ọdịnala wee dehumanize ya anyị na ụdị na ụka na dominate. I can tell you na ụbọchị ahụ ọ ya asị na ọ ga-emedata na trailer load of military personnel ma ọ bụ ndị mopo ndị ga-eju ka e wee stop ya from invade the sacred locations enwere na obodo. That time m na-agwa gị ha mmakwa the dark era during our time. Mgbe ahụ egbuturu m osisi ọjị gbuo m ụdara ọdụ ọgbụgbọ dị na my own clan n'ime obi anyị ghọtara ya. Emere mpụ. That is the darkest time ehuminated ndị ọdịnala. But today everything is rising up with iwe na nke ikpeazụ a. Elotara m one of the masquerade anyị nwere mgbe anyị dịrị ụmụazị a na-akpọ odogwu omenala. Yes, ihe niile asọ na ihe ndị destroy that time was ọkụ, but today we are restoring all of them. Ịlọta ụbọchị mmere mmemme na June 20, I think 21st. Yes, last mmemme mmere. Ị ga-afụkwa na one of the masquerade, that old masquerade akpọrọ odogwu omenala gbara ya bụ mmemme. Yes, ọmụnwa gochi that mmọnwụ agba egwu ema ihe niile. So we are restoring all the things maybe. But I can tell you that such thing mere mgbe anwa can never happen again. Even the ọtụtụ ndị niile mere ihe anwa tinyere aka na n'ọnọdụ anwa ọnọdụ ha ụwa ha gbara gagaga. Ịtago ndị niile tiri aka na mpụ na ụtọ na anwa today ọtụtụ n'ime ha ngwụ ndị dị ndụ ndị ga ekpomego. Ịtago so ya na-achịkọwara gị bụ ọtụtụ ara ekwu n'Imo Steeti onwe ndị mebiri ọfọ onwe ndị ihe ji asị ya na-enweburu owugwu na-enweburu udo mana kịta na-enwe ozi na nka stori gịnị na-emezi. Ịtara ya so ya na-achịkọwara gị bụ na oke ama na ama taa akpa dibịa ma nwa dibịa ama na ọma wee bụ oke ọnụ. Ọtụtụ ndị niile abatara ndị ọmụtara gbachụọ ndị ụka bịara abịa bịazielu ọ ndị nna nna ha nyere ha ana ọtụtụ ebe ha rụrụ ụlọ ala obodo. Ụfọdụ owu ebe ndị enyere ala okwu mmụọ ije na okwu edo Nnewi efuka ebe enyere ha ana ebe enwe obodo nwere okwu ana mana ha medaziri bụrụ ọkụrụ kazi onye kụrụ ya nọ megaraji wee gbawazi ọdịnala nabatara ha nọ maka na ndị ọdịnala nwere good heart. Anyị believe na egbe belu ugobelu till tomorrow. We don't fight because I believe na mmụọ na anụ ọgụ. Ọ ya kpatara na ndị mmadụ ji eme mpụ bụ so a lot of sacred desecration to the holy text. Ihe eji mara obodo na free. But I can tell you, even the Christian God, the Romans, the one will go and read the whole church history. If you know, they executed some people that protest against their belief. Olden days. Go and read the history of during the Constantine era and all the empires and the empires during the church when the church dominated. The phone not hammer.
suppress ndị mmadụ n'iwu. All the same thing ka ndị na-etikwa isi na anụ ụfọdụ na-eme. Mana ọsọ ọdịnala maintain the peace. So ihe na-achịkọwa bụ na ije ebe nne gị ma ọ bụ nna gị, that is ikwu nne, ije ebe nna gị ma ikwu nne gị be nne gị ha esi ezụta nne gị, enwelu mmụọ dị na ngwuru. Ihe a bụ ndị njelu nke Chukwu ndị nna nna anyị ha kpọtụrụ eji echekwa obodo. Hapụ a lot of lies have been said against our deities. So we tell you na when they are installing deities as if they are there. That when they are installing deities, that there are 7 virgins was killed, this one was killed, this one was killed. Those things are fairy tale. Those things are fabricated stories. Just giving a dog a bad name in order to hang it. They are not the ones that will tell us our stories. You know what I mean? So nothing of such ever happened. You know what I mean? Yes. Our deities was never installed with any human sacrifice. Those things are falsehood. In order for you to be seeing deities as evil. You understand? The deities is the Angelo Kechukwakwotu. Let me tell you what you don't know. Because what you don't know is only a mystery to you and not to all. The capability of people to more depends on the spiritual radiation and the vibration and aura that I can only name the installation. Let me tell you what happened. What happened in olden days is this. Example, na the great Olasi in Arusi, Arusi. All my clan, the oldest man in our clan now, now it happens that if nna and ikwunne, when I will become the oldest man, I will be the chief priest there. The larger village of the whole village of Israel, no any other clan will go there except my own clan. Now, ihe ọ pụtara bụ na the real foundational members, the ancestors that installed that particular deities are from my clan. Will be able to make up that clan, the elders. Only of they were off here. You know that? Well, but that particular land they had choose to never back. I am up the more. Okay, no buna, a poor near a kucha, I got off. Nataka had a woman more than 2. The year they 2, I know he had come more canal. Ayo mo ya cho kutie ka ha yesi we na emekwa mmụọ anwa. Yotaria maka na mmadụ na-enwe install ọ ya pụtara eji atụ inu si na mmadụ siri edo nwere nkwọ. Yotaria so all ha ya eme install n'ụbọchị na-etu a ụbọchị a ka ha ga-eji wee bịa na-agodoro gị. Then he reach agreement n'ihe a ka mmụọ gara alụ ha like our own. Ọ mgbe a na-enwe agha abam ndị agha abam na-esi Imana all the days all survivor of the fittest. Neighboring town on the harbor, where he can choke a hatch of one of habit. So now I na habal on a J. Gotan dear Abreba, do Hofian dear Abam Hana Papa. Habihani G. Hada Kodosike, Habiha Chupono, at Uzono, Dia Gotarafana Poho for job well done. The by Western back. Now I am Abaratos on a benketai, where may install that more wage block. Yotaria? Aha. So that family is Sianwa, the Nanaha, will be Uberiano, or they are right, able chief priest. All are already a descendant of that clan. Then Nana can have a chief priest there. However, the deity can be for the whole village. MSC about the whole village. And so they can talk na Nangosi, Ness Nanyabo Mwapta. Get able more. They calling down the entities of powers. That one Dangelum Kechuku. Oh no, you don't know the care. Kamala, because I demand Kusi Manana like his own man. That two are the pollution now.
the federal police force belongs to federal government. Now, but you as individual can bring police station or police post to your community. You know, yes, what you just need is get a good land, build a befitting police station, put all the necessary amenities there. Then invite right to the IG of police. Believe in me, the government will work on it and they will start posting policemen in that place. And automatically the person will become police station. Do you know? Yes. It's not a must that all the police stations was built by federal government money. Some was built by individual money. You get? By that singular act of making the atmosphere conducive. That is exactly why the authorities concur with you and send policemen and pronounce that today henceforth this place is Abudugo police station. Odinana has made the atmosphere conducive, and now we pronounce one nata never know an more de tua corner we head de tua. You got idea? Okay, come on, go for it. I won't do Karum, Makana man not in the negative won't do Karum. But one thing we're going to have to do with the do Karum. Oh, we had a blessed sacrament. Here about chicha. This sister around a convent. Hey, where's it now? No quo do their son, or more, father put your quo do their son. Na chicha bros chicha. Obraru Christi. Namanya bros in Maya Obra Christi, therefore, na how about to go Jesus. Na blessed sacrament, Yawa. By that mere Okuawa, Father Waku. Okuchazie Osebuoria, Oba warrior, Sena Jesus Abia. Oluzie Yawa. Oluza Okucha, Otia, they had a monstras. We had a monstras. Otizie ni monstras, Yawana more of gold. Otia monstras, how Meche. Oburuzie, Aquaria Bell, Akucha Bell, and Jesus Abarata. Oburie Wejena Uno, a particular place, a build as about chapel. Then Oluzie Bawa will display that monsters, near that place. The mother and the Jeba, then I was about to go Jesus. Not about to go Chiha. Therefore, the mother Jeba and the better. I got idea. So I'm my check Waragona. That their own. That they are talking about calling down the divinity. According to their teaching, yes, because they claim that Jesus is not ordinary rabbi. That Jesus have bring up message to his people. No bring up truth to his people, the Europeans. No God. Now, I don't console with that mentality. How can you accepted it? A human being can call up the divinity, the God of any master. Now, manifest the Ahuiqueta, Nanden Nana Hapotu Angelo Kechuku, or Dino Diokumo, Equatoranka. Emone real front and back. One, let the bandage fall. One, no human being can call down divinity. No human being, because the divinity is God. And God is above human conception, or the above the human origin. So there is no way a human being can summon God, who is the unmovable mover. Then who is above him to come down? You got that? So what they are talking about saying Jesus, if they say Jesus is a master, is a teacher, is a rabbi, I agree. But saying Jesus is God, that is where I disagree. You got that? Makana Chineke adi ebe akwa, Chineke adi asị na agụ na agị ma ọ bụ na akpịrị na-akpọ ya nkụ. Ma ọ bụ na afọ na-afị ụfọ ahụ, a na-afị ụfọ na-ebe akwa. So Chineke m Chukwu okike akịrị enu kere na-adị ebe akwa. So ihe a na-akọwụ maka ha na-ekwu maka the Messiah, their own Messiah, the rabbi and ndị nkuzi, onye butere nkuzi ozi ọma gbasara ndị Europe. Kpata na the man a na-ekwu maka ihe abịa na Africa, so it's not for us. Now, ma ihe na-achịkọwara ebe a bụ mana yet believe na akpọtụrụ di nwenu na akpọtụrụ divinity ikwelu na mana ọ feziri ahụ ikwetazi na akpọtụrụ angelu nke Chukwu. Ofu ndị ụka ahụ kwara na enwere 9 choirs of angels, enwere the thrones, enwere the seraphim, enwere the cherubim, enwere the angels, enwere the archangels. Now Odinana Igbo wee gwa gị na entity of power na akpọtụrụ bụ arụsị, fumini ya bụ alụkwụsị akpọtụrụ
bụ the entities of powers. Ndị angelu nke Chukwu ka akpọtụ. Nke ọnwụ nwere ihe ọ na-alụ, enwere fertility, enwere nke na-anye nwa, nwee nke na-eji ọgụ, nwee udo, nwee ihe dị na nke ọ na nwere ọnwa ka na-ekere ọlụ eke. I remember when I was in India year 2003, I was opportune to attend some of their festival in temple. Now, and have been invited by an engineer from the central government, working with their central government, and from the northern India, called Kulu Manali. Because that time I visited Bangalore, I visited New Delhi and Bombay and the rest of them. But what I can tell you is this. Now, I used the opportunity to study their way of worship. Their way of worship is almost exactly what we have in Odinana. Because they have wisdom, and they will also tell you that this is the gods of their land. Mana kwaziere na that gods bụ ndị angelu nke Chukwu na-ejeru Chukwu nke anwa bụ the karịcha ndị Igbo kpọrọ chi ka okike. Mana nke ha kpọrọ nke ha bịagwa ties there ọmụbegbu. So wee gwakwa gị na earthly covenants is a prototype of what is happening in the spiritual realm. Gwa gị na head of state, nwere minister, nwee pamsec, nwee gọvanọ, nwee kanselọ, nwee ndị niile wee gbadataba na ndị niile abụ agent of government. Na-etu aka ọ dịkwa na spiritual realm na Chineke okike onye na-asị mmadụ God punish you does not understand how things work, because God Almighty, the one I know, the creator of the whole universe, can never descend so low. Punishing Agatha, punishing Ifeanyi, punishing Emeka, punishing Emeka. You got that? If you do good, you will be blessed. The angel church will reward you. The same thing with if you go against the rule of the land, the agent of government, the police, the court, they will charge you to court and jail you. Mr. President might not even be aware that you are in the jail. You got that? That's why I call the Chukwu okike. I can tell you that whatever that is happening on earth is a prototype of what is happening in the spiritual. Then, mother, we want that inspiration, we build all the prototype here on earth. Now, here na check one again. From henceforth, from today, stop seeing Arusi Nage as he here based on paint pictures in the carpentry. Now they want to run down what he obodo were come back. Whereby promoting their own. Say worship which onye biano maka ndị Europe. Let ihe na-akọ na Bible gịnị ka ị na-akọ. Let to Romans. I'll go back here later. Ọ bụrụ ndị Rome ka edele. Let to ndị Corinthians. Ọ bụrụ ndị Turkey. Ọ bụrụ ndị Europe. Leta niile edere nke ndị Ephesus. Ihe niile ọ bụrụ ndị ọcha ka edere. Nwere nke edere to ndị Africa. The man is not come for you. You get. Let it enter your score. It did not come for you. Come for his people. The only time he ventured into Africa is when Manachi or Strongman and Africa was the first empire on earth. Over Egypt, as a grown up, for the entire 3 years he evangelized. He never set his foot in Africa. Do you get? Now, can let then he happened to down. So then listen to me and listen attentively. The deity is not a Guru Ben Nage, na Ben Nage na be ikwunne gị bụ angelu nke Chukwu ga-ekwesịrị ije na-agbasoro n'oge mkpa. Or if you don't like what is happening to you now, have you ever created time? Jee na Arusi Nage. Ihe you need. Most Arusi Nage, let me tell you what you need. It's not much thing. Yes. At most, in when you get there with your cover and nnekwu. Were akwa ọcha white, maybe 1 yard. See a kima wa akwa. Welu nzu were edo. Were efere ebe ya akwa ihe ndị a. Were ego. Were abụbụ ugo. Abụbụ ọgazi ka ọ gaziere gị. Were abụbụ iche, ugbene iche ka o chekwaba gị. I were nkwụ ọkụ were ọjị. Ijewe na-abụ onye na-efe nyanwụ mmụọ bụ abụ oge ji ajụtakwa onye na-efe nyanwụ mmụọ ụbọchị nyanwụ mmụọ ji eri oke. Ilu ebe ahụ agwụ ya na-echọrọ ka ị mụọ mmụọ be nna gị akwa. The chief priest enwere right snow. Ịghọtara ya? Maka ihe ọ nọgwụgwa mgbaji ozi. Ihe ọ ga-asị gị bụ na ọmọrọ dibịa tiri gị mana ebe ọ bụla isi nweta inspiration a
however gị talk to mmụọ ịfụ na akwa ahụ iweta na ọ ga-ewere echie mmụọ ma ọ bụ na mmụọ niile ga-eche njeri akwa ozugbo nọ n'ihu mmanwa dị akwa ịkabakwa arụ ka ị nọrọ ebe a ka erie nya bụ esi enye gbuo onye bụ ọkụkọ sie nya bụ ji ka ị soro rie ịghọtara ya ka mmụọ bata n'ime gị ka gị na mmụọ rikọ adịghị emeta ya na ọgaranya nwere ike na-efe iro n'igbu nnukwute ọgaranya na-eji ebe ahụ isi anyị mara inyego ha ihe gị nawara onwe gị ọ bụrụ na ọ ga-ekwe gị mee nọrọ rie ịghọtara ya aha inyekwara ihe dị oke mana inwe ike ịnọ nso rie ya fine ka bụ ofu imesịa ya yọọ ya ihe ị chọrọ gwa ya ihe ị ga-eme. Don't promise what you cannot do. It's always better for you to save money egburi ọkụkọ ego ewu dizie igbo rie dan na ikwere nkwa ewu ma ọ ebu ma ọ efi imechazi ụbọchị ị na-afịa aka n'ihu ịghọtara ya maka na ekwensu ahụ ka o nwere ike ọrụ oge a na gịnwa na onwe ha afụ ya niile dịrị ịkwụ ụgwọ ụlọ niile dịrị ime nke a niile dịrị iche nji moto gị na njiri moto gị mere mmebi ị divert ya the whole money to another thing refusing forgetting nkwa ikwe so ikwe na nkwa ihe ọbụla ma ọ bụ ikwe na nkwa ihe ọbụla atọ n'ọsụsụ ya na-ebịa ka ị bịa gbuo ori anụ ya gọzie gị ya mee ka idebe ude na ịpụta ihe na ị ga-echigatakwa azụ ịghọtara ya ana m akanye ha ọkpa okwu imechaa nke a ji okwu ikwu nne gị ijekwa ikwu nne gị gwerụkwa ụdị ihe ndị ahụ kwuru jekwukwa ịrụkwa jee jụọ ese onye na-enye arụsị ikwu nne gị nri iru ebe ahụ jekwa ma edi samtin nke bụ eziokwu na ihe ịmaghị ịbụ gị na mmụọ ikwu nne gị na ikwu nna gị kpụrụ o nwere ihe ọbụla mmadụ onye ọbụla na-eje eji arụsị achụ gị ma ọ bụ na-eji agwọ ọgwụ ọjọọ na-asị ejiro na ọgwụ abịa n'ihu mmụọ ịghọtara ya onye na-asị ka o cheche ihe ọjọọ ya emeghị ya ma onwe ya ịghọtara ya so mmụọ anwa ndị anwa maka na ọkwasị na onye ya riri nchie ka ya ma so mgbe ahụ ị ga-eme ihe imere ebe ahụ ị ga-align yourself with mmụọ be nne gị na mmụọ be nna gị dị ya backbone echefuna na mgbe ndị nna nna anyị ha na-aga ọfọ eji ewube ụmụ mmụọ a na ha godoro ọfọ na ha nwa na ụmụ ha niile ga na-echukwa mmụọ so is part of you. Nkwa anwa nna gị kwelụ na nna nna gị ha kwelụ ha kwechitere n'afa gị ịghọtara ya so you are part and parcel of that particular deity. Let me tell you what you don't know. Ịbụ nwoke do you know na ọ bụrụ na n'ịbụ nwoke na it's very very possible na one day you nwanne m anya could be a chief priest in that deity na ịma na mmụọ nwere ike ichuzu gị ndị mmụọ chuzu ya agbatara ya n'ọsọ mpịawa azụ ga-abịagodochi n'ije n'ihu ọrụ gị na ọ bụrụ na akpọrọ gị ọ bụkwa nnọọ nke akpọrọ gị na mmụọ a na-efe na okenye dịka nke be anyị they will keep you and give you good long life ka o wee ruo tọnụ gị. The same thing with mmụọ dị n'ikwu nne gị ọ bụrụ na nke a na-efe na okenye ma nke ọ bụla etu aka ya alụkwa tụrụ ruo tọnụ ka m gwazie nwantịrị dọ nnọọ the same thing with nne mụrụ ọmụmụ nne ọmụmụ gị si nwere clan o si pụta and the same thing ahụ ka ndị nna nna gọrọ n'ọfọ gọchite n'isi ha nwa na isi ụmụ ụmụ ha ịghọtara ya etu a gị nwa onye riri eri na ahụ si ahụ ị na-ekwu n'aha Jizọs na nya gị na ezinụlọ gị ịghọtara ya etu a ka ndị nna nna ha sikwu mgbe gburugburu. Now ka nwazie what you don't know. What you don't know bụ na ọ bụrụ ịma na gị nwa na-ene m anya yes gị nwa nwoke na-ene m anya na ịma na ọ dị possible na gị nwa agbụ etu a na-ene m anya nwere ike ịbụ chief priest na arụsị dịbe n'ikwu nne gị ịma na ọ dị possible ka ọ nwee ọnụ okwu na maka na esimolu n'ala Igbo ọ bụrụ na arụsị be nna gị guys na arụsị bụ ikwu nne gị ruru oge a ga-enye ya nri ọ bụrụzie na enwere ozi onye na-erigo ndị ụmụnna ndị ọ dịrị inye nri na be nne gị eri na enwere ozi onye ọbụla na-enye mmụọ nri gị nwa bụ nwa dị ana mmụọ nwere ike ichuzu gị na be nna gị ka mmadụ ịghọta ihe ngwuru edeghị anya n'ịbụ onye Oraifite yes ịbụ onye Oraifite mana nne gị si ọzọ ụbụrụ neighboring town. I can tell you na o nwere ka arụsị anwa nọ n'ọzọ ụbụrụ wee ebe esi nụta nne gị o nwere ike ụmụnne nne gị na ndị ọ dịrị na n'ọzọ ụbụrụ anwa adịrọzi interested inye mmụọ nri na mmụọ nwere ike ịkpọ gị nwa
yes bụ onye oraifite gị jebe na mmụọ ikwunne gị jee nyebe ya nri as chief priest. Nke bụ eziokwu bụ na obodo anwa bụ ndị ọzọ bụrụ ga-respect gị as long as na ha jere n'afa afasị ha n'ọgụ nwa dị ana ka ya chuzuru. You are qualified. You are even more than qualified. Ịbụ chief priest na bụ ikwunne gị mara o mekwu na be anyị. O nwere arụsị dị na be anyị a na-akpọ edo. Yes, ụmụnna ndị ọ dịrị eriri ha eri. Now onye na-enyezi ya nne bụ nwa dị ana si na another village a na-akpọ ifite oraifite. Mana ndị ọ dịrị bụ ndị village a na-akpọ Ogbuefi ịghọtara ya na ụmụ ezobi ka ọ dịrị, mana erigo ha eri. So nwa dị ana si ka mmụọ si na onye abanye. So nwa dị ana si na village nke ya bịa na-enyesi nke ahụ nri. Ịghọtara ka ha dị mbi. So achọrọ m ịgwara how powerful nwa dị ana dị. So ihe ọ pụtara na nwa dị ana can even be powerful na ikwunne. Ịghọtara ya? And mmụọ ikwunne gị nwere ike ichuzu gị as next chief priest pending mgbe ọbụla ndị ahụ eriri eri ụmụnna ahụ ọ dịrị recover to their senses. Mmụọ nwere ike ije kpọta nwa dị ana ọbịa na-enye ya nne. All how things work. So now ị nwere ike ịjụ ma ajụjụ dị gị n'obi. Ajụjụ dị gị n'obi wu kedu maka ndị obodo ndị erigoro eri ndị kwasagoro arụsị dị be ha n'ikwunne na ikwunna enwere ozi okenye na-enye ya nri. Sometimes that place kwụzi ọhịa. Sometimes that place will everybody have deserted. Enwere ike enwe ọkụzi trace ụfọdụ obodo wu. That is how bad it is. There are some town that you can't even see any trace again. And they will tell you there was a time this deity in a so area, but now no one's here that na alụ onye unu ka ma ọ na-asa aka na-akụ ihe na-agba moto. Now what I can tell you is that the spirit is still there. Whatever they carted away is the artifact. Let me tell you. Do you know that some of these our deities, now some of these mainly missionaries and businessmen, they carted them away to their various countries. If you see where they place them, marble everywhere and do everywhere, they are using it for inspiration. There was a video someone sent to me, I think it was somewhere in Europe, I can't remember the country now. Is everywhere is marble and there is written that this Ogugu deity was taken away from eastern part of Nigeria. They could not even mention the particular town, but they call it Ogugu Zoma. Ogugu, they were Ozoma, good way. That is what they took away. And people are paying homage and as a monument going there. I can tell you that these people had it already. Let me tell you what you don't know. Only personal altar, or personal altar. You can as well visit your Okumo. Look for Okumo is always quiet. Be there and they project your mind there. Do your spiritual exercise. Believe in me, you will start receiving inspiration. It's just a matter of time. You start developing your inner being, which is the call you. So, Obrona more than two and other say. Obrona nature immediately. You can still reinstall the more back. Now, Grubegi, there being an wall. You were all Oko Banaku, Ijenanya, Porto, one more day to a boy alpha. See, I be an what start, and I go one day to a 1 year to a 1 year to a Nabotia. Yabia Kokudoru, Ni Holo. Days ago, Apology, Yakudorugi, Ka, either wood and all wa. Had a tia can all call naga. Nabidota, they can pay homage. They can name on Iboliano. Then, it was here. I want to tell you that if I'm going to say here with us, a manzume to my in the mouth 40 years with that. It ought to an ever one. What to Charlie call you no? They call you no more, put the year with a Matthias, may Messi and believe in me, the spirit will come there. Oh, my goodness, no matter KG, but what is you? As some reinstall some of the deities back my place. Or what I had a mother.
igbu anụ oke ọbara nnekwu bido gbuwa achụwa aja ebe ahụ mmụọ abịa. ịghọtara ya? As long as your hands are clear. So that is what you do. The same thing with the Arusi ikwunne gị. That is no more. Nobody is there. Nobody can give you anything from there. You can still do the same thing. Igbuelu mmụọ anụ na-egburu mmụọ, as long as na ịda asọ nsọ a na aka gị dị ọcha, your hands are clean, ọ ya achake. Mana ọ bụrụzie na ọ bụrụ dibịa ka ị chọrọ ime, maka na ọ bụrụ dibịa ka ị chọrọ ime nna ị ka bi na family house, to avoid ndị mmadụ esere ịgwọwa ọgwụ n'imewe nke a, enwere way out. And way out a bụ o nwere ike n'obodo oyibo, o nwere ike ịnọ mba dị anya, o nwere ike ịwụ pastọ, ị nwere ike ịwụ na-arụ n'ụka, ị nwere ike ịwụ n'ebe dị iche iche. So and ị nwere conducive environment ebe ị nwere ike ime ihe ndị a. You can still come to the temple. Anyị nọrọ n'ihu mmụọ anyị kpọkuo mmụọ ọbụla, mmụọ ikwunne gị na mmụọ ikwunna gị, wee tụọrọ ha aja on your behalf. Yes, ọ bụrụ na mmụọ ikwunne gị mma nọ n'ihu mmụọ ikwunne m wee kpọọ ya si ya na tata bụ ụbọchị dị etu a, example tata bụ orie. Tata bụ orie na nwa ya nwoke ma nwa ya nwaanyị onye obodo dị etu obodo taa na-akpọ ya si ya biko ya bịa ka ọ chụọrọ ya aja na tempụl ebe a. Ọ maka ọnọdụ ya si wee dị na be nna ya kpata na ya enwe ike ịbịa wudi a n'anyanwụ, nke bụ eziokwu na ịkpọ ya oku chụọrọ ya aja na ọya aja ọlụ mmụọ ka a na-alụ. And this is not a barrier. Ịghọtara ya? Iji gha n'oke ọfọ sọmọn ọ ya ikọ. Ịghọtara ya? Nke a bụ ofu. Maka na mmụọ bụ mmụọ, etu a ka ihe esi mie. Ọ bụkwa nnọọ mmụọ be nna na mana saịdị nke gị nothing unu edigo unu front and back. Anya nọ n'ihu mmụọ anyị, mmụọ be nna m kpọọ mmụọ be nna gị kpọọ ya chụọrọ ya aja ọ ya aga. Anyị bụ oke ọfọ. So ihe na-achịkọwala gị bụ o nwere ihe ọbụla afro ka a esi wee mie ụsọ ọnwụ. There must be a way out. And ihe a na-alụ bụ ọrụ mmụọ. Bido taa, ọ bụrụ na ịchụkwa mmụọ ikwunne gị na mmụọ ikwunna gị, ha nọrọ gị aka nne aka ekpe. Makwa na o nwere onye ya anọkọta etu asị ka o jee lụọ ọrụ ọjọọ, ma na gị na-emere ihe na o jee chọọ ka o jee were arụsị na-arụ ọrụ ọjọọ wee bịa buso gị agha. Arụsị be nne gị na arụsị be nna gị adachi si na ọma eme n'iwu onye nkefa kere ihe a ga-eme udo dị ka eme peace. Mana ọ bụrụ na o nwere mmụọ na-akwụdoghị iwu ọka ofeke maka iwere protector na mmụọ onye na ọ dị ka nwa enwe nne nwa enwe nna, nobody is caring about you, you are alone. So isi na ka ihe mere ndị ọzọ wee ofeke ka o mee gị. Bido taa, kaba arụchikwa arụsị be nna gị, kaba arụchikwa arụsị ikwunne gị, ka udo obi wee dịrị gị, ka chi dị mma wee dịrị gị, ka ịpụta ihe ka ị wee dee ude, maka na ihe na-esi na nke onye akarịa. Ya gazie ọnwa ajụjụ ọbụla ị nwere na nkụzi a nkụzi taa, maọbụ ihe nkụzi gị ogbo, maọbụ ihe ọdara gbagwoju anya n'ọdịnala Igbo, na YouTube channel anyị nwere almost 530 videos lectures. So ọ bụrụ na ị chọọ iwọchi ya, jee na Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite, ọnya ọwụ my YouTube there, maọkwa na Facebook page Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ị chọọ ka anyị gbara gị afa miri emi ma ọ lụọ ọrụ mmụọ ọbụla, send alụ message na WhatsApp 08057837672. Our vision is to help people live better life. Anyị eme okwu n'ala, anyị mesịsị okwu n'ala ka anyị wee pịachie.
Ebube Churugaru, Chinamema, Ebube Churugaru, Mbaladiya, Ebube Dikuwe, Chinamema, Ebube Dikuwe, Mbaladiya, Ebube Dikuwe, Chinagama, Ebube Dikuwe, Mbaladiya, Osimiria Datata, Chicken Naya, Ebube Dikuwe, Mbaladiya, Ebube Churugaru, Chikadakoma, Ebube Churugaru, Mbaladiya. Ebube Churugaru, Chicken Badachia, Ebube Churugaru, Mbaladiya, Ebube Churugaru, Chicken Badachia, Ebube Churugaru, Mbaladiya, Ebube Churugaru, Chicken Dakota, Ebube Churugaru, Mbaladiya. Okwukwe dị n'ime ụlọ Chike nna nna ha, okwukwe m dị n'ime ụlọ ndị na-eme mma. Chike nna nna ya, okwukwe m dị n'ime ụlọ ndị na-eme mma. Okwukwe m dị n'ime gị Chike nna nna m ha, okwukwe m dị n'ime gị chi onye na-eme mma. Okwukwe m dị n'ime ụlọ Chike nna nna ya, okwukwe m dị n'ime ụlọ ndị na-eme mma. Okwukwe m dị n'ime gị Chike ndị mgbe ochie, okwukwe m dị n'ime gị Chike na-eme mma. Okwukwe m dị n'ime ụlọ Chike nna nna ya, okwukwe m dị n'ime ụlọ ndị na-eme mma. Ka anyị kwụsị na ebe a. Anyị na-ewetazi oge awa nke eziokwu n'isi njedebe. A sị nwanne gbawa mbọ jisie ike ihe na-esi na nke onye akarịa. Chukwa mmụọ be nne gị na mmụọ be nna gị oge na-adịghị anya ka ị kwụsị ịkụ ọta ka idebe ude maka na adịghị ka ibe ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. Ya gazienụ, echefukwana ịchọọ ka anyị gbara gị afa mmiri emi ma ọ jụọ ajụjụ ọbụla, send alụ meseji na 08057837672. Ya gazienụ ọfọ.